Rule 4. Short castling. Iwu nke anọ, MKPUTA NKEDO. One of the most frequently used chess rules is short castling, and here is a practical example. Otu n'ime iwu chess a na-ejikarị bụ obere nkedo, ma ebe ahụ bụ ọmụmaatụ bara uru. As you can see in this illustration, the king has just castled. That is, he ran into his safe house to seek maximum safety from his opponent's attack or confrontations. Dịka ị na-ahụ n'ihe atụ a, eze ka wụbagoro ya bụ gbabara n'ụlọ nchekwa ya ka ọ chọọ nchekwa kacha mma site na mbuso agha ọgụ nke ndị iro ya. Note, for short castling, the white king at A1 moves to G1. Relatively, the rook at H1 moves to F1. Mara, maka obere nkedo, eze ọcha na E1 na-aga G1, dịtụ Ulo Eze na H1 na-aga F1.